Udo delegi onye mana element no basin ketata become on na for this picture na akako eba. Yes, that picture na on a trend very very well. On a trend. Yes, on a trend very very well. Trend kwalo. Mona kan kawalo something na imo no mano nwe ko kom si ade. Because at the end of the day, the truth will only be the one that will set us free. Emelene Emelana, the way Nigeria said now, we may wake up one day and on a strike and have some strategic places in this country. Hello, the way Nigeria said now, I will keep it one day and on a strike and Kahemel and Christmas Bugodo. Warm up compared to Henda na kwa dema ọzọ. Kiri ihe menji ekwuli ha. Ndị post this video bụ Israel governmental page na Facebook. The guy and the people they post about Israel and their government this thing na Facebook. Take that name, go and check it careful. Careful the people they post that video. They have posted a lot of things. And the boss also picture ka book na book photo ka post because now the reason why they posted the photo is that here Asari no there people I cannot post it here. Here Asari no post here bandi Twitter channel adangbe. Man I show me post I just want to tell no photo kuno na afọ. Before nda asigi na ha amwiga Asari Dokubo something nisi. Oboro today something the bounty has been on his head. A bounty adigi an insistence. Abulu makagene. A man no ndu chuku kele ke ogo sini na ani afri. Okay for no wa. The highest ogo iya anu mmada. The highest ogo iya anu iya no chacha ogo no wa kagoma. Bu ijeje no sa onye jirugo ofo no ogo. Ogo. Why am I saying this? Kedu ihe Asari Dokubo ya si na ndị Igbo melia? To start with, in this country, I know that many people are Asari Dokubo very well. Asari Dokubo ejego Ghana this country during the time of Yaradua or Obasanjo then. Oduko ejego Ghana this country. Mboni speak for the liberation of his people, and Mboni speak for the betterment of ndị Igbo kakwete no bo onye Igbo. Asari Dokubo ejego court. No go drag government drag ya gidi because Asari Dokubo was a militant. Mba oha wana ikede na upon the oil workers mba oha wana eme all those things that time. Ojenga jecha go do gidi at the end of the day all of a sudden Asari Dokubo cheji. We videos are we vomit we things on our vomiting on. That's when you na soon that na aye tete one day ano na Asari na Gumi if you go na this country because their time is up. Their time is up. Kedi nkebe ino kata ino onobodo di peaceful. Ina etujelo mba ozo okute. Asegira he that lives in a glass house doesn't throw stones. Also chukwu na azai na this country because ahapu atomatu ndi ilo ko mezwe. Muna gena we wouldn't to be here today. Ahapu atomatu ndi ilo ko maybe muna gena we will not be here today. Kita Asari na abana na list. Fonde yana aja how geni ode. You don't need to check about the authenticity of it. Take your time, Ghana the page post here. Then came as how reliable and how viral that in yaga. Came as how reliable and how viral such thing yaga. Ajuko hera we na si do. Una no sazi na nde na no saru no ongo. Asari Dokubo put you no bagala between ndị Igbo na ndị Hausa n'obodo ha because no Muslim. Asari Dokubo ala ka ona ndị Igbo na ndị Yoruba maka na ọ bụ Muslim. Asari Dokubo ewepụtaghị egbe na social media sị na ya gbagbo ndị Igbo na ndị be ha gụrụ ndị Igbo as slave mgbe ahụ. So ya sikwala mgbe ahụ na ya nwa bụ na ọ bụ ndị Igbo na ndị be ha bụ ndị Igbo. Sọsịa ofu ọnụ ọ na-ekwu otata Asari Dokubo ọ dị unreliable ka Nigerian NEPA. Ọ bụrụ ihe okwu n'ụtụtụ ka ọ na-ekwu na mgbede mana nke ọnụ okwu keta bụ ihe tili ya na problem.
So iji gwa gị na these people are saving the video unu na-eme, they are doing everything niile unu na-eme, they are aware of it. They are aware of it. Mgbe aka ji ebunye propaganda sị gị na onye Igbo na-ele spare part n'ahịa n'ime ahịa nyere ndị ọcha coordinate ha ji wee bọmbụ Nigeria ebe nwa na-ama. While the Nigerian government released a statement sị gị na ha nwa nyere ndị a the intelligence report ha ji wee bata. That they had aware of it. So kezi ihe gbasara onye Igbo na-ele spare part n'ime ahịa gbasara bọmbụ atụrụ n'obodo ọzọ. Nke ọ bụla emelite na ebu ya ndị Igbo. Nke ọ bụla emelite na ebu ya onye Igbo. Mụna anyị niile nọ na this country fụ na ndị Igbo anyị bụ ndị Igbo na like n'ụlọ onwe anyị. Hapụchakwa na anyị na-enwe individual misunderstanding within ourselves. But when we go outside the wall of our own self and in our own building, if an average Igbo man na like n'ụlọ onwe ya, ndị ahụ na-ezele bụ ndị na-ebuteli ya na-ebuteli ya nsogbu. Bụrụkwa na ndị be anyị anaghị ekote o. Mana ịbịa check out of the problem onye Igbo na-enwe outside Igbo body, Igbo wall of ndị Igbo is being bring by another person. And I got onye mensi wee ka mebe voice out. Asari ikuye ejugo. Iman nọsa onye na-anọsara ọgụ gosi na ike na ya free, never. It's just so sad that in this country na anyị nwe fuel, nwe everything, mana obodo a na-atụ bọmbụ ka anyị nwe ọkụ. Go and check. UAE bọmbụ na-ada na ya nwere ọkụ. Iran ha na ndị a na-atụ bọmbụ steady ọkụ ka dị ya. Pakistan agbalikọ mgbosi ni ọkụ ka dị ya. Israel ya ba nọkatakwa bọmbụ ada in some strategic places. Onwe ka atụ 100 ofu ada na ya ha egbunwu mmadụ ịmagoda kind of mistaken distance. Ọkụ ka dị ya. Kezi ka ọgụ a na-asị na Iran, a na-anụ na Iran yesi na-eme anyị nwa affect here. I keep asking myself that question. Ọgụ a na-eme anyị affect na ọkụ, na-eme anyị affect na fuel, na-eme anyị affect in everything. So na this country ka ndị nwe obodo na-enwe aṅụrị na-ewepụrụ ha onye na-egbu ha. Somebody anọrọ ihe na-ezi ndị mmadụ ha na-azọ American flag ụkwụ in Nigeria. An Israel flag in Nigeria. Biko no ndị Israel and Donald Trump biko no ka anyị okwu unu biko dododo. Onwere ihe unu chọrọ ime, ha na-ana Igbo anyị aka. Chụlụnụ ha jebe ugwu Hausa. Chụlụnụ ha jebe ugwu Hausa unu ma ebe ha nọ. Chụlụnụ ha jebe dia. Ọ na target ya anytime ha pụtara bọmbụ daa na dia mesogbe, kpochapụ ha. Because unu ama ngwele aka unu kotele ndị n'ọlụ onwe ha, because ebido distance nọ Nigeria kịta ma mmazikwa na ugwu Hausa ka ọ na-eme. Anụdododo ndị unu bịa kpọrọ Asari hala na mmanụ anyị aka. Unu atụkwa na bọmbụ na mmanụ because na bọmbụ adabe Nigeria fuel galazi ọnụ. Imagine mgbe ọ dazi. Just unu malụ ka unu si use SUV na bụ ya ọkụ scope na anya buli egbe kwakwakwa ịmago n'ọnụ ụtụtụ fast and smooth ka Donald Trump na-akpụ ya fast and smooth na atọli ya jeje kpee ya ikpe na World Court Anti-Terrorism Court unu nwụrụ jeje kpee ya ikpe die if anu guilty ka like President of Venezuela unu amali unu na ya na-abụghị eje biko n'ododo akwa ya ka nsị ka anyị dewo unu ka ọ dịkwanụ.